oti ọka ose ada tata bụ ụbọchị anyị ndanda nwata meta aka n'ike ọfụ nsị ya eziokwu ụnanụna mbọsị ụza na-adị nwanyị onye kwuchikwa ụzọ hụ ya n'anya eziokwu ụnanụna omenala ndị na-edu ndị. Anyị na-ekene ezigbo nwanne anyị nwoke a na-akpọ Okechukwu Nwailoegbu Akunatashi na Ezeagu Igbudu onye obu n'ọfịa ndị ụlọ. Anyị sị ka anyị kene gị odegwu ọ ga-adịrị gị na mma ma uchi na ị ga-adị Nwailoegbu. Anyị kenere gị ị ga-adị ka echi. Anyị sị ka anyị kene gị n'ihe ọma ị na-emere anyị. Anyị nọkwa na-eche mbọsị ọ ga-adị mma. There is life in Naime. Why worry? There is life in Naime. Why worry? Akwai na nuko ose ada.
Yeah.